afụkwana m ihe onyonyo ọzọ nke kpali mmụọ m iji wee bịa ka nyekwa ndị be anyị ndụmọdụ. Kedu ihe onyonyo dị ha? Nenu nwaanyị n'ebe a, nọ nwaanyị onye ọcha a na-anụ na Nnewi, nke ya bụ na ọ sụchasịchara Igbo wee tụba inu one ma one, wee sị ọgịnị dị ife a. Kedu ebe ndị be anyị nọ? Ndị sị na ha ada anụ Igbo, ndị sị na ha ada asụ Igbo, ifere mekwa unu. Ke ndị sị na ụmụ ha ada asụ Igbo, ịnọ Lagos, ibi Enugu, ibi Anambra, ị na-anụ Igbo, ịda asụ nwa Igbo, ifere mee gị, ị kwesịrị ịbịara mgbarụ maka ife mebinarịrị gị. Ị mara asụ Igbo, nee ya na onye ọcha, unu ya emecha gee ya. Onye ka ndị ọcha ji were asụsụ, were ihe ejije ekwu onye ya na nke gara aga wee na-akwalite asụsụ na omenala ha. Nke anyị bụ anyị were nke anyị tụfuo, anyị enwere identity, a na-akwagara anyị ka atụrụ enwere onye nche. Ife ndị ọcha ji abụ ha lụcha ife, ha were asụsụ ha dee ya afa, anyị na-akpọzi ya afa ebe a, anyị na-eme ọ na-agbasa mba ụwa niile. Arụọ jenaretọ abaa ya Kawasaki, arụọ moto abaa ya Suzuki, arụọ ọgbatumtum abaa ya Yamaha. Ị na-akpọzi Kawasaki, Suzuki, Yamaha, ọ dị ka oyibo, ọ bụrụ oyibo. Ife a bụ Japanese language. Ị na-akpọ Tianshi, ife a Japanese language. Onye ka nwanne anyị nwoke nọsị nji wee lụcha moto wee dee ya Ikenga Ijele, unu afụrụ ya? Anyị kwesịrị iji asụsụ anyị ịlụcha ma kpekere iwere afọ Igbo wee baa ya. Ọ bụrụ nke ị na-akọpịsọ nke ndị ọcha, Honda bụ afa mmadụ, Mercedes bụ afa mmadụ, Hyundai bụ afa mmadụ, ọ ndị Korea Hyundai, nke a na-akpọ Hyundai, ka ha si akpụ ya bụ Hyundai, afa mmadụ. Nya ka ndị ọcha bịara ebe a jide asụsụ anyị wee gbanwee ife dị ka ọka a na-akpọ ọka na ịka spelling ya dị AWKA, ife ahụ ọ bụ ọka, ọka. Enugwu ka a kpọrọ Enugu. Ụfọdụ ụmụ ọkara agbọbịa na-ahụ na redio na-edebe ahụ na ha agụka na-asụ gramatikal kwashi ọkọ n'efe ha na-asụgheri okpuru nke ya asụ Igbo. Ị ma anụghị Igbo n'ọnụ. Kedu ka onye Igbo ya esi na-aza Peter Michael, Joshua Matthew, Antonia Dominic, afa niile akịta onwe na nke kọwara ebe isi? Ọ jọgburu onwe ya ụmụnne m. Nọọsụ ị na-akọpị afọ oyibo, ofu nwaanyị nke jee n'ụlọ ụka eji menwu ya baptizim, ajụọ ya ife ọya aba ha, ụmụ ejima ọsị na Harvest and Bazaar, onye nke ọzọ sị na Signs and Wonders. Unu afụrụ ya? Anyị jee kọpịta, anyị were ya mebi iberibe. Ọ bụrụ na ọ gị zaa afa according to Christian faith, ọ na-abụ m ụdị ya? Ife ọsọ gị zacha baptizim anem, ekwena ka afa nna gị fuo. A na-ajụ ese ruo n'ụlọ, ebee ka isi? Ịgbara n'afa nna gị, amarụ ya roots. Mmadụ sị na afa nna ya bụ Ibrahim, ịmajụ ya ebe o si. Mmadụ sị na afa nna ya bụ Ekaite, ịmajụ ya ebe o si. Ife dị na-abụ root. Ebe onye ka o nyabe ndị mmadụ akwụkwọ ka o defe gbasara ya. Ife ọzọ iyi afọ ebe ahụ bụ surname, nyanwa na-ebu ụzọ. Maka afụra na surname, o gbochigo where are you from. Afụna ma ọtụtụ ndị ọchịchị ndị ofe mmanụ na-anọ na-asụ Igbo, ma otu Obasanjo nọ, ọtụtụ n'ime ha ndị ugwu bụ na-eme kampen, mana nke ndị be anyị bụ abịa kampen n'ala Igbo a na-asụ oyibo ka e wee mekwata ndị ugwu. Gwagodu m ndị ọchịchị one na-asụ Igbo ọfụma, ha dị one ma one. Ndị ọchịchị one n'ala Igbo ebe a na-asụ Igbo na-esi obodo oyibo nwụnata onye ọwụ eme ya impose on us. Ịma anụghị Igbo n'ọnụ wee chicha, very shameful. Mana afụna m ndị mba ọzọ ka ha na-asụ asụsụ ha, na-asụ ya ọ na-atọ ha ụtọ. Nye ya nke a bụ onye ọcha, o meji atụọ m inu. Ị kwesịrị ịdị proud of your own. Ị kwesịrị na-asụ Igbo na-asụba ya ime. Ọ bụrụ na ụmụ gị amara asụ Igbo, ka ha esi wee nọdụ ebe a na-agba izu, ka ya esi wee gbanye ha izu ma ọ na-echọrọ ikwu okwu ka ndị ọzọ na ya, ka ya esi wee gbanye ha izu. Ịsụ ya n'oyibo ndị ọzọ anya, kedu asụsụ ya eji wee sụrụ ha? Ndị abroad na-anwa na-eme ma Igbo day, eme ma cultural day. Anyị nwa na-ebe idebe ahụ ihe asụkarị ndị nwe oyibo, ha nwa dị proud of their language. Ndị Indian dizi world their own language, ọ ebe a ka a na-eme ya translate. Iruo na ebe ha the original voice of their language. Ife ọsọ gị gbanwego the translation, ime gbanwe afa ha, ihe a na-anụkwa the original names even in that translations. Ha dị proud of their language. Ndị Chinese otu a ka ọ dị. Ọsọ ndị be anyị, onye ọbụla bụ onye ọchịchị amara asụ Igbo kwesịrị ka ọ chịa ọchịchị maka ife ifere ka ọ bụ. Onye ọbụla Minister of Culture and Tourism kwesịrị na-asụrụ anyị Igbo ọfụma, na-akụzi omenala,
nke be anyị bụ onye banye ọchịchị ọghọla arụsị amafụ ya anya. Ụdị ndị a kwesịrị abịa a na-agwa ya ifewe Igbo ka ọ chọọ. Ụmụazị anyị amara ebe ha si, amara ntọ na ana, amara omenala, a na-akụzi ya ma n'ụka. Kịta nwanne na-edinezi nwanne, onwere onye ma aka nni, onwere onye ma aka ebe, onwere onye ma cousin, nephew, niece, onwere onye ma nke bụ nke. Ejiri ife niile gwụ ụtọkọ ebe anyị na-achụ ego. Onye ọ nabara achụchụ ego. Na-eke ụwa dị, na-eke be anyị dị. Unu gee ntị ka unu nụ ka nwaanyị a na-anụ na Nnewi. O nwere nke nweta bụ na mbụ ọkwa onye Nnewi na-anụ onye South Africa. Ọ na-akpọsị ma afa ma ofe a na-esi n'ala Igbo 21 years ka ọ nụgo di. N'ezie nke a bụ grandma na-anụ onye Nnewi na ya. O mechaa tụọ m inu, unu gere ya ka unu nụ ka ọ bụrụ efe ịma aka nyere gị. Zisa ihe onyonyo a, aha m brother Paul Chigbo ka ọ dị. My learned husband. If you are so much, I like him. All the very pushful. It's moving. Accompanied by our able chairman and my honorable husband as well. To be here today amongst this thing. Okay, that is, I was over the moon in London. I can't not too much because the security is a big issue in Nigeria and the Navy generally as well. Because I'm no way to the man, I'm an ego to the Navy. I'm no way to the man, I'm an ego to the Navy. No, you're going to age them. I got that tears, million. I can tell you, a few years ago, okay, my mother-in-law then one guy one make you come walk. But the man menu of a family line, our house. Only I come here. I took wine effect, and they save wine. Security attack, so look with the local security and security and name. Thank God for if I know, na ga-agọzi afụnụ rọmi ya n'anya na foto ka nna afụ ya na afọ ife a na-ede na vidio mana Chineke ga-anọnyere ya ma nyekwala unu nwa bụ ndị na-echedo anyị inugo it is well n'obele ife a anyị mere Chukwu na ga-agba unu ume and ọ ga-edebe unu nyekwa unu strength and energy iji wee carry on anyị nwa n'onwe anyị otu aka lụrụ anyị ga na-eme otu aka lụrụ nwaanyị ka ọ tụkwasịrị di So I never go to a so who don't know May God bless us and move you forward.